Nwanne m, ebiela m ọtụtụ obodo n'ala Igbo. Tụọ m abụ ụjọ, tụọ m abụ ụjọ. Na Aba ka e zuru phone one boy o tiri n'akpa ya na-ege egwu o. O jikwanụ earpiece na-ege egwu ahụ. Ọ maghị na phone ya efuola ruokwa mgbe ọ laruru na yard maka why? Egwu ka na-akụ ya na ntị through his earpiece. Tụọ m abụ ụjọ. Nkịta ga-achụ nwa bi n'obodo Eko maọbụ n'obodo ebe ọcha ya nọrọ otu ebe akpọ daddy daddy please come please come. Ọ bụghị maka nwatakịrị a mụrụ n'ala Aba. Nkịta ga-achụ nwatakịrị Aba ọsọ nọchiere ya ụzọ. Ọ bụ nwata Aba ga na-echi nkịta warning. Unu jide nkịta ahụ, unu jide nkịta ahụ, ọ taa m arụ ma atagwara ya.